Ndewo ndị ọma, abịa m ka m kụziere anyị ihe gbasara nkeji asụsụ Igbo. Nkeji asụsụ Igbo nke a na-akpọ parts of speech na Bekee. Gịnị bụ nkeji asụsụ? Nkeji asụsụ bụ mkpụrụ okwu ndị ahụ na-eme ka ahịrịokwu kwụrụ onwe ha. Nkeji asụsụ bụ mkpụrụ okwu ndị ahụ na-eme ka ahịrịokwu kwụrụ onwe ha. E nwere ọtụtụ nkeji asụsụ n'asụsụ Igbo. Lee ha. Ụdị nkeji asụsụ e nwere n'Igbo: ngwaa, verb, mkpọaha, noun, nnọchiaha, pronoun, nkọwaaha, adjective, nkwuwa, adverb, mbụụzọ, preposition, njikọ, conjunction, ntimkpu, exclamation mark, njụajụjụ, interrogative, mgbakwunye, affix, ọnụọgụgụ, numerals. Ngwa abịa na nkeji asụsụ ndị m chọrọ ka anyị mụọ taa, nke m chọrọ ka m kọwa ugbu a bụ ngwa. N'ihi oge aga m aga n'ihu ịkọwacha ha niile. Gịnị bụ ngwa? Ngwa bụ ihe na-enyere ahịrịokwu aka inwe nghọta zuru oke. Ngwa na-enyere ahịrịokwu aka inwe nghọta zuru oke. Ngwa bụ ihe na-akọwa ihe na-eme n'ahịrịokwu a, nke bụ onye na-agụ ahịrịokwu a ya ghọta ihe na-akọwa. Ọ ya bụ ngwa. Mana ngwa nwekwara ụmụ. Lee ụmụ ngwa: nsi na ngwa, omeka ngwa, nnyemaka ngwa, ndịka ngwa na ngwa mme. Ha dị ise. Ihe ndị a bụ ụmụ ngwa, mana m ga-akọwa naanị atọ n'ime ha, agaghị m akọwacha ise ahụ. Nsi na ngwa, ọ bụ ya ka esi ewepụta ngwa ndị ọzọ dị iche iche, n'ihi na ọ na-anabata mgbakwunye. Nsi na ngwa na-anabata mgbakwunye, ya ka eji ewepụta ngwa ndị ọzọ. Omeka ngwa, a na-eweta ya site n'isi ngwa, site n'ịgbakwunye ya a na e. Ọ naghị akwụrụ onwe ya ma ọ bụrụ na agbakwubeghị ya a na e n'isi ngwa. Ọ ya bụ omeka ngwa. Ebe nnyemaka ngwa bụkwanụ okwu na-enyere omeka ngwa aka ime ka ahịrịokwu guzoro. Ọ bụ okwu na-eme ka inyere omeka ngwa aka ime ka ahịrịokwu guzoro ma kwụrụ onwe ya. Ebe a ka m ga-akwụsị na ihe ọmụmụ a. Ọ bụrụ na ọ ka nwere ndị ọzọ gbagwojuru gị anya, lee na akara ebe a na-etinye okwu, dere m ya ebe ahụ. M ga-asa gị ajụjụ gị nke ọma. Tụsara m ozi a, tinyere m aka n'akara ịhụnanya. Eji m aka na o nwere ihe ị mụtara n'ụbọchị taa. Karịsịa ụmụ akwụkwọ, werenụ mkpịsị na-edetu ihe ndị a m na-akụziri unu. Ọ ga-abara unu uru. Ya bụrụkwa na ebo gị nwa akwụkwọ, ịbụ onye Igbo, o kwesịrị ka ịmụta ihe ndị a. Ndewo.